Ono nwa apatawa ise na gịnị na-emezi ụmụ yi okedu nchaba ụmụ ka anyị pili ya chap na nwere ife na-eme dandy boy Kamsi Brown Sugar Steph otetugokwa Brown Sugar Steph Uncle Prince Onwukwe Official Frank Dan Gozie Official na-ebe onye Frank nwanne kolabo Itochukwu Charles ebe onye ọha ji mkpo William Michael na Jamo Emmanuel Nice John Kolaboy nwanne m dandy ha na mafugodo aka ise otu isi awụnyalụ m ya confirm Kalikom na nwere Tochukwu Charles ọha ji mkpo a na-ezukwe n'ike n'ọrụ a ope enwere onye anyị fudo onye iru ife anyị bịa ka anyị pass ya information a na-ekwere enye ndị be anyị too bad. Meanwhile ndị Chelsea niile anyị fụrụ etu o si wee dị taa etego nwere ọ na-echi ego the point shia onye ọbụla atụkesịa onye ọbụla ewere oke elu uli ya 4 goals apiece ọ dị ọkwa izi ebe a Angel Boy Adonis Frank Obunike Wupez Chelsea just nwụchala ya 4-4 today nna ala agbakwa m otu a si n'ọlụ ndị ụmụazị a na-ekponye go Chelsea na-asa na-awụ Chelsea na-asa ogiri na-afịọ Frank Obunike Wupez abụba ego na amịrị Kenneth Nwachukwu Kolaboy onye ka nwa obi Udoka Ohejesi avụmi nwanne m onye ka nwa obi so Jerry Paris Don Gozie onye William Michael Pharmacist Genesis nwanne m na-ege ntị mana onwe ife anyị na-discuss yesterday before ọkụ bido ife ome so we got to go otu o si wee dị anyị wee waba today there were a lot of things bụ ife ji ndị be anyị n'ọlụ ọ bụ na anyị n'elu anya asị ndị pull up o nwere many things ị ga-afụ na-eme n'Africa ana ka ọ na-eme n'Africa a na-ediscuss ya in African way mana anyị nwa bụ ndị Igbo we don't discuss Africa ya bụ our own problem. Ndị Igbo be anyị bi n'African countries ihe agụta n'ife ọnụ ndị be anyị bi n'African countries the excess karịa kafa bi na Europe ọ bụrụ onye ọbụla make nwunye to Europe many people bụ n'Africa ebe a kafa gbadebe ọsọ nkefa mana jụọ onwe gị ajụjụ ebe niile a ndị Igbo gbagara o nwere ife na-enweta di ya fa na-akọrụcha 1 or 2 na-ewebata some people bi n'Africa sef ịbịa na befe ihe ekweta na Africa kafa bi gịnị ka o ji dio na bụ na those countries virgin nwere ife fa melụ iji wee bịa na befe ife a na-akpọ enthronement of value fanwa value godo onwefa first value onwefa that is why iji wee bata nwa n'obodo ahụ dịghị ka be mmadụ ị na-anya fụ na enwere hope ya ịkpa dị a na-agwazi gị bịa Europe ejo na enwe eje Europe ị nọ n'ebe a ị na-agbalị ife ọma gị obodo a kweta na ndị fabụ mana onye Igbo ekwetere na onye ọ bụ onye Igbo enwe self worth na ndị Igbo a mụ na gị si wee pụọ ya bụ the major problem anyị na-efesi today and I rapidly deal with that problem. I step onye
na-achọ how to maneuver things through the western style. Ndị Igbo bi na Arab countries fadu ebe a fụ etu ndị Arab si dozie ebe fa na-eme ifefa in their own way. Ụmụ Arab countries niile a fa na survive on their own. They are not depending on other people. Ọ bụ United Arab Emirates, Dubai na-eme their own thing, they grow in their own pace. Charger na-eme their own thing, they grow in their own pace. As a matter of fact, ọ na Charger ka ị ga-afụ skyscrapers. So na Charger ka ị ga-afụ skyscrapers everywhere. All state n'ọlụ onwe ya na-eme their own thing. Ijekwa ndị ọzọ sikwo na-egro kwa nwayọ nwayọ, a na-enelu ndị anya ha na-egro. Ije na Qatar, ndị Qatar na-eme their own thing, believe in their self, they provide all for themselves, na manage economy fa, they na ya elesi onwe fa, na egolo onwe fa ife ni na aga. If you want to work here, come and live here. You live here, you pay your rent here, buy your groceries here, send your children to school here, everything will here. Even they themselves, they study in their own countries, na-eme their own thing. Agụsị akwụkwọ fa na-enye onwe fa ọrụ na-alụkọ. Mana ba anyị ọdịrọ like that. Our condition mind anyị if anyị ga-adị busy with, na anyị ga na-ebulu ife niile anyị kwesịrị itinye ya solve our issues. Anyị ebuli ya bo ya chukwu chena ebe a ka solution dị. Time abịago oge a ga-eme ndị mmadụ ka ha malụ that na ife a mmadụ na-apụta na-asị why are you fighting God? Na ife a onye na-ekwu okwu a bụ the worst human being dị ndụ n'ụwa. Whether there be God or no God, it doesn't stop you from progressing. It doesn't stop you from reaching your highs. The only thing that can stop you from reaching that goal bụ oge ọbụla ị na-enwero proper information. Ị na-act on ignorance. Nọlụ n'enu ya na-claim. Ife niile ị na-claim bụ nonsense. O nwere ndị nọ today, fa agbaribe anyị na-akpọ God nwe Jesus go ma church o ma Christ. Ife anyị na-akọ bụ off point. Forward the busy na advance their course to better their life. O nwere reason ji wee call off for your nation, which na-etu aka ndị ọcha si build obe ha. One, he believe on onye believe on oge a ka anyị ga-abịa together. Let's see what we can do. Onwe if he believe on ya, anyị need that thing believe on ya. The only thing I need kịta bụ ife na gị nwa you believe go n'onwe gị. If you believe in yourself, I believe in myself, we must achieve something. Even if we didn't agree to come together, we must still achieve. Mana ndị be anyị condition go their mind. Everywhere fa ga-eji ga-enwe freedom, a block ya. No freedom for them. Even in ebe government. Fini na bụ just ịdị busy na aka akụkọ. You are that government. Abum the government. Anyị ncha bụ the government. Individually, o nwere area anyị na govern. How good are we in that area? Ebe ahụ anyị na govern na mark respect. Ebe ahụ anyị nọ na pull weight. Ebe ahụ anyị nọ wee na try as much as possible. Ka anyị feel that na imagine the best. How do we govern that place? So many things left undone. So many stones left unturned. So many ways we can survive. We neglected it. Na-feel no ebe ka mma. Had it been there was an information, proper information handed over to you, and where some institute etili ego to develop our minds. Manenweria. You see my reason. Not knowing that people can come together and say, can we donate into our homeland something that will benefit our people? Then they decided to donate that money to the church. Some people are not saying that now we have a problem with that money donated to the church.
If I don't have problem with that money donated to the church, it means that I've been talking nonsense. Because if with the proper problem, you overlooked it. The money wasn't supposed when we know too well the present situation of things at home. They lack information. They lack information. And where any way is develop the minds of the people here. That's why the future look bleak and not the total bleak. From pillar to post, running to God or running to church for prayers. After the prayers, what happens? If you're to reality, if you're into terms with reality that there is no job, the little way it will create a job in your communities, that you will not succeed. Everything you will not succeed. In everything you will not succeed, except this, except that. Get the willpower to try. Anytime you want to try, if I get yesterday, onye di ona amelia no succeed. Onye amelia no succeed. Onye amelia no succeed. Sindi akef. Ma de gosi na onye amelia succeed. Onye eme ya succeed. Onye eme ya succeed. E mafia. And we training centers where we can train these upcoming ones. Because I want to know why I test to go live. For no problem, I know Nemia. Who will protect the young ones now? Have we come together or come to terms? Say, the only way out of this whole mess is by Africanism, by being Igbo. Doing that, how do we sustain when we have no eligible or tangible job at hand? Some families were ethics, were values before, or was it like that? Everybody is looking up somewhere now where we help come from. Where we help come from. To start with, we don't produce our food. We don't produce our food. I know depend on the Hausa for food today, which automatically means no more than they are locked out at any given time. Anya bro. I have a slave in Yalofa. If I have a reality on the ground, I got a slave to them. Oh, well, that's foodstuffs. Oh, well, foodstuffs, which now most times, they never they got our own products. On Candy House. Oh, my cock is Vienna East, ever, where be as Wafia. Ozusia, or where Kablu, where never Lagos. Obia bakosi fendi ani no siki agori na Lagos. Ugoya na Lagos. Ogori ebe si ebe a. Agwaga how many containers na happen na ba anyi. Na eje African countries, na eje Asian countries, na Europe, na America. Nisi na Nigeria. But ayona grow ya. Anyị chani na rapul ya. Nobody has time. So the food ana consume go na Igbo ebe a. Most times na abụlụ nke ebute n'ugwu Hausa. Imagine all the veggies a na-eli na Igbo. Bunugwu Hausa ka esi ebute. Gọọmenti emekiro. Gọọmenti anyị amụrụ nke fasi enye ndị be loan when it comes to agriculture. Amụrụ ma for na-enye for now. Faga na-enye mana ndị a ga-enye bụ ndị farmer. Emeri ya ka ọ dị available for even farmers nọ na rural areas. Fertilizer nwa sị na a ga-ebute otu a ka ọ ga-esi dịba only campaign periods ka a na-ebutie. Ọ bụrụ ife kwesịrị na-enye ndị be anyị na-enyefe ya. But now, the people who are supposed to stand and discuss these things na-ekwu ife anyị na-ekwu are they already for that? They are only channeling your mind where you will spend your eternity, which does not matter now. It's not what you should be thinking. That is what you should be thinking later when you are having a rest. When you have retired from all these activities. That's why if you get in America or Europe, ndị a na-akpọ eje ụka bụ ndị agadi a na-abịa church. If ị ga-anọ kịta, ị ga-anọ na-eme research, na-move, na-eje some institute for training, for informations and stuff like that. Or if you kwesị occupy your mind now on how to get out of this. Some countries in Africa liberate bego onwefa.
I bụ ndị Igbo, we are still not ready to liberate ourselves. Anyị dey preach message of liberation. If anyị na-ekwudebe okwu ya bụ heaven, church, prophets, miracles. Nonsense. We don't need all those things now because onwere anywhere has a help more now create any impact in our life today. If I brought time and discuss those things, ọ bụrụ na ewetara ego a na-eweta ka e wee help ndị mmadụ, if I be a wasted money in a way. That's why for me, when I decide to go for charity, o nwere ebe m na-choose ịga iche. Ọ bụrụ every kind of charity can name. We are trying to save people. Save them from what? Is it from poverty or from hunger? Are you sure we are really trying to save them? We are only creating avenue whereby na ga-enwe more lazy people among us. Because by the time famaalụ na na-enwe relief na-abịa from abroad, ụmụnne anyị na abroad, onye know about Onowu Igbo, you know about Lord Zeus, you know about Okwuluora, you know about onye nke na ndị otie, na one day, those money kwesịrị ka etinye ebe bụ that na a ga-etrain ụmụazị na-apụta in one way or the other. At least ọ bụrụ na ife nwere many computer lesson centers, ọ bụrụ na enwesị such thing, dị well equipped in all these areas, ọ ga-help in one way or the other. Check if na ego ndị be anyị ji succeed in the recent times bụ ego si abroad. I got for how long ka anyị ga-anọ na-edepend ọ bụzi na ọ da-abịazi like ụmụazị Yahoo for example. O nwere oge dị team boom onye ọbụla ekweju odi a na-eme ihe a na-eme, mana ị na-anya fụ na ọ da-emezi etu o si eme before. After ka anọsi this COVID a reset the world, reset anya. Many countries can on back foot now. Many people can struggle on how to come out of that COVID. Many people know international world, they know the international level. Affect seriously one way or the other. Manebia na buy instead of ndị be anyị dey check kedu ife a ga-eme. O nwee ebe mmadụ ga-alarụrụ ụra okunye n'ụra by force, whether you like it or not, you must wake up. I want to ekwu okwu culture anyị. What is culture? Kwetu ndị a si eme. Kedu ka anyị si eme? Kedu ka anyị si eji wee malụ ndị Igbo? Na onye abụ that culture. Ọ bụrụ na ebulu mmanya bunye nwoke ọnụọgụ mụrụ nwoke bịa mee ego this that. Also na part of it. But you can still survive without observing those things. We know. Mana ka ọ bụrụ na anyị preserve because na culture eji malụ ndị like nke eji wee malụ ndị Igbo bụ that na mmadụ ga-ebelieve n'onwe ya because ọ ife a ka a na-akpọ self-worth. I-value go onwe gị na-esi onwe mmalụ ife worth because ife worth bụ the output ife ị na-ewepụta ndị mmadụ na-afụ ife ị na-ewepụta. How do you relate to people? Kedu ka isi impact in people's life? What do people think of you? All these things matter. Onye abụ that culture. Every family with their own culture. Na Igbo. Yes, every family. That's why ịbata na be ndị jụọ ese ka eka fasi eme. Agwa gị etu a fasi eme ndị a na-akpakwa ike. Fa na-ezugbo ori. Fa na-emekwa nka. Ndị a ma ife wee. Fa na-eme nka. Onye abụ that culture dị na their family. Ayoka nwere those things. Anyị nwere ya every day of our life. If I na-aka ụka ya bụ a certain Jesus that died. He died for you. And so, come see for you. What next? What way to do with your reality? The time eating your dear, then I study those things. He will study a computer. You ready to check go today? The money he donate to that cause. Kije mobile fed in a Bible, mobile cam on cause. You will more fed in a computer. You can't learn a beno.
Not for you anymore, but for these ones coming up. If you don't do some certain things get on their way someday. When they get to this stage, I know. For that. Imagine information in the bank, general touch on the emotions. Say that thing, that emotions will trigger their brain, psychologically find amazing made. If emotion but anemia can never work. Emotions na-egbu policies, gbuo principles. Onya ka eje debelu gị. Imagine gị nwee ije na-ebe akwa na-egburu mmadụ. Certain Jesus 2000 years ago ka ị nọ na-ebe akwa ka ihe na-eti. That was 2000 years ago. Ime ife melu 50 years ago. Na nke nọ very close to you, ben na gị here. Na-egburu millions. And oge a na-egbufa, nobody spoke out. Onwe onye kwuru okwu. Etu esi aka akụkọ Gaza, Israel na ndị a ka esi eme gị na Nigeria mgbe a na-etipịa gị ka enyezie gị information how it happened. Emechie the information seal onye o meghị na onwe ihe ịghọtara mere na 1957 na 67. Onwe ihe ịghọtara, a na-akọrọ gị akụkọ. Anyị ji afịa bụ ịnọkata watch ya fim Commando, iyotago Stallion etu esi wee gba egbe kpara iche na ọka agba egbe ka a na-ekwu. Oge m pụtara na-ebe akwa ihe na-eme n'ala Igbo, some people aghọtara. O nwere obodo ọbụla agbara egbe na-adị mma again. Egbe bata na street, ọ batago oruo na nke gị na mmadụ baa mba. Chike mụnwa ka ị na-agwa okwu bịa izu nyegoro m egbe a enye ya egbe kpụa gbagbuo ya. Onye abụ idiot na egbe aja edebelu m ebe ne etu a ka ị ga-esi wee na-alụ ya maka egbe abatago. Ife ọjọọ ọbatago etu ife osi dị n'ala Igbo na. How do we liberate them? Ndị na-alarụ ụla, people who are still asleep. Imagine onye nọ Nigeria gịnị ya kwuo okwu ọsị na-ebu an illiterate. Onye nọ Nigeria just na ọgụ university na Nigeria ka o ji wee fiiluo na ya emega arrive. Ị na-eche na ndị a kụziri the original thing? Ihe na-amụ ebe a. Onwe onye ọcha ga-abịa ebe a ka hapụ ịda akwụ ụgwọ with dollar. Why eji akwụ ya na dollar na-akwụghị na naira? Ọ ka ifu ebe place gị na ife niile anyị ma BSc ga iji ka e wee fọda rubbish ya ka ịghọta na ebe ị na-eme nwere isi. $5,000 ka eji wee welu the best doctors enwere n'ala Igbo na Nigeria niile. $5,000 a month ka eji wee kpụkọrọ ha, hapụrụ ụgwọ chaf na nke a hapụrụ. Ịbịa ya emisiri ya ọgwụ tetanus, misiri kwuo nke a na-agba onye nwụrụ anwụ agbaghịrị gị isi aghasa esi na-eke ka transfer to psychia. Ndị a ji n'ọrụ ebe a wakachi isi na FMC mapụta emanye na teaching hospital si ebe akpọpụta inweta onwe na psychiatrist home ọzọ akpụrụ nke eje evaluate go brain. Ihe aka ya na-akọ dị ihe aga ka ya na-akọkwa ya sị ka ekpere gị ekpere. Nwoke ibe ya kwụrụ ọtọ isekpuru ya na n'ihu ya, o nwere aka ya bikwasa gị n'isi. Ọ na-aka ka ị na-ebido mgbe aka ọ na-ebikwasa gị aka dị ka aka gịnị dị ebe ka a na-ebi gị aka n'iru na third eye gị ka emechie gị ya final as etie crusade ka apịkpọọ gị ya, pido gị ya, gbado gị ya, ka apịwa gị ya, efudebe ụzọ eburuzie mugu. Aka ha na-apị gị n'iru ebe ijugo ha nwaanyị eji apị gị ebe iwu ọbakata na ọ ga-apị gị aka iwe daa. Ije debe iru gị debere ya iru apịdi ya aka isi na onye tere mmanụ. Ị na-asị mmụbo n'owu Igbo mfụgo ka mmadụ. Mfe bụ anụmanụ, ịbụ anụ rere. Mfe a niile bụ jos ị na-aka akụkọ.
It has nothing to do with your survival. Ibia na Igbo, ife a na-akọ bụ churches ya na ndị a support my ministry come to. Nwe nwaanyị bịa ka m tracks wee jụbịa tracks na-enwe unu na-eke ego ebe a nya nkunie asọkrọbịa otu a mbụ nnọọ nkunie njegide nnọọ bịa dọ n'ala iwe na-akọrọ m abata onye nwụrụ mgbe nwa bụ ụzọ ka ọrụ m ife mee na Biafra. Ka m ghọtagoro ihe mere na Biafra war. Achọrọ m ịma how stupid ndị nna anyị fadị ka anyị mara ife asụsụ be wee mee ebe a sị rapụzi na akọla ha akọ nzọọgwụ asịkwa na nzọọgwụ asịrọ na faji wee mee Q. Gịnị ma eji mee Q? Obodo ọ dị mma wee mee Q? Ọ bụ na fa mee Q akpụta ndị a mee Q fanwa azọkwụrụkwa nke a end ya mana abata be anyị fie ndị mmadụ fie for how many years? Kedu ihe mee ịchọ ịkọrọ anyị ọfụma ka anyị ghọta ya? Ịkọrọ ala anyị, you kept it zoo nya ngwa mezie ka anyị rapụ ịjụ ese. Ọkwa ndị datin ka nna ndị Kano ị na-ene anya ji wee bụrụ ife ọ bụ today. Ị nwere ike laikiri ya ịghọtago, ị nwere ike laikiri the guy even gị nwa na-alaikiri ya nwere many people na-alaikiri ọgụ meseji o bu wee bịa before the movement wee luzie na nke proscribe ọ na-proscribe a ife a na-ekwu bụ message of liberation kwa ka ị mara ebe ekwu this is what is supposed to be. Mana ịma na ofu onye ada arụ ọnụ si ya maka na o nwere ebe o nwere area ị na point ji aka onye a nwere ebe ọ na point ji aka but it's at the end of the day ka message ya na pass total message of liberation na ife mee na Niger ji aka fa na-liberate onwe fa onye ọbụla na-afụ ya. Liberate Niger by Nigerians the same way you liberate Igbo land by Igbo people. Ndị Niger ji aka fa na-elezi that uranium. France elezi na fa jizi aka fa ele ya agụnyezie fa na the fastest of top 4 fastest developing economy in the world. Mana ọ ndị nọ si onye anụrụ ha wee kunigo nụọ ọgụfa na South Africa. A na-ekwu na ha si ndị mmadụ na anyị fụfụ ụbọchị a o nwere ife a na-akpọ na South Africa a na-akpọ ya Operation Dudula. Operation Dudula bụ na anụ ụnụ bụ ndị bịara abịa mekụ na go. Mma agwa gị nke bụ eziokwu ihe anwa na-ekwu the pure the fa na-agwa gị that they fought for their own liberation. Egbu ufa, yes, they fought. They stood up and fight their fight. They fought their fight. Well, English. Then again, what are you doing? Fighting Kanya Abu and Kog when I'm Magafego that stage. Kerogo na psychological war can anemia. That KJ trigger your emotions all the time. Mana ị na-anya funu basi enwere accident a nwe ife nna pass lo onye nwoke ma ebezi na akwa kirbi na ebele akwa very emotions nwa obere ife ga-ebe na ka akpaga aka nwoke abụọzi nwoke amazi na ya bụ nwoke ka ịgbasigodo ike kwechiri. O nwere film nkili ife kwu ebe a bụ a man sheds blood before he sheds tears. Ndị South Africa si ndị Ethiopia na-anụ bụ unu go and fight. O nwe onye ga-anụrụ gị ọgụ. Ọgụ anyị na-anụ ebe a bụ na o nwe onye ga-anụrụ anyị we bụ ndị Igbo bụ ndị ga-fight for Igbo ịdị liberated. Many of us jeje bụrụkwa potential slaves n'aka ụmụ nwaanyị obodo dị iche iche. Resources kwesịrị nata be nna eke ya into 3 2 na ebe a 1 na-abatazi mana ikwu okwute onye ababa Brussels slaves ojo spend the best part of his life na ngada nwaanyị sị gị na ọ ka wee nwe akwụkwọ ka ị nwere akwụkwọ gịnị ka iji akwụkwọ a mepụta inwe akwụkwọ ka ị nwere akwụkwọ ịnata jiri akwụkwọ gị etie kedu iji akwụkwọ a mee ị nwere akwụkwọ
ị nwere akwụkwọ every year na-aka akịka akwụkwọ nke ị nwere enwe ka ife iji ya mana ọ n'aka gị be expire. What did you do? ị nọlụkwa with nwaanyị obodo na-azị ama gị nwa na-eje ego pampas, gị nwa na-esi nri na watch dishes, o sikwasị ite ọsịgị funye ọkụ ma ịbata na Igbo ebe a wee fụga nke bụ oke nwekwa efere specha efere ji asa abụghị nri. Ọ bụ na eti ya ebe anyị na-aba na-achọ sọ ntụkalị ka wahala hiara ndị a mana ịbụ slave ebe ni the same thing ka ị ga-apasị kwato ndị a. ịma like ka apasị alụfa the raw message because no ga-adị ka na-eme gị undermine. Nobody is undermining you. You are the only one to find yourself by yourself. Now you go find yourself by yourself. We can trade with each other. We can grow with each other. How can we achieve this? Onya bebe culture battle. I will let you see me before. And when mutual trust. Because anything that they will trust cannot go anywhere. Today, when I can trust Libya, how do we enthrone it again? How? Onya about that thing. IJJ will Western style. No face the issue here. Chief of Africa. We must deal with our issues in African way. Iburu guzo na muogi. No one able to battle. Atro to somebody on room. Nepa afia, edi free. Mokuba de give jeri ndi mugol. I dey tell you now. Obu no nwuru fu ebi gi no n'ogbu unu. Obu no oge ọ dị ndụ na epụtakwara na akpa afia. Onye ọbụla enye gị uwe gị. Ịkpọkwara na afia onye ọbụla enye gị uwe gị. Emegidezie dị ebi ga-anwa. After ka ọ nwụzi. Ewerekwa afia na emekwa taa ịma nwanne onye dị. O nwe oge o yeru ikpọ afọ ya asị na gị gbafuo ya. Ọ nọọzi ya bụ na ọ nọ. Ididi ndị ebi ididi ndị. Jizọs atigo mgbe nke ya wa. Ọ bụ na ọ na-like ịma na ọ movement. Ọ movement. Etu a ka esi nwee Rastafarianism. Tafari bụ mmadụ biri ndụ. Tafari. RAS dị iche. Tafari bụ afịa kwa. Ka ras, ka tafari. After ka ọ nwụsịzi, ọ nwere that movement. Ya bụ Rastafarianism. Ndị na-eme ndị believe na Rastafari. Ndị believe na ya. Ha na-emekwa ka ya. Today, ya na-eme bụ ihe peace. Ha na-achọ okwu kama onye ese ha rapụrụ ya. Fada erukwa ife asọ afịfịa ka na-ata na-ese afịfịa. Ife ọbụla afịfịa ka nọ na ya. Ife fatasị arụ onwe ka na-adị. Ndị ji ego n'ime fa ewepụta ego go ezigbo Igbo. Ife na-eme Igbo. Onwe Igbo iyi afụ. Onwe Igbo iyi afụ. Na-ayọ si ka ị nọrọgodo ebe esere ya. Sisi ya arụ ụmụ ya ka ị ga-ekuru ọ ga-ezu ya ọ dịgoro gị oke. Jụọ ndị nọ na South Africa. Ọ ndị Rasta bụ ndị ya enye gị ezigbo Igbo. Igbo bụ na ịnịdị esi ese ikuru ha n'ihu ebe ahụ na-esi ya ịdịgo oke. Very expensive. Ị nọrọ ebe na-amagharị ego ụfọ na-esi Igbo. Anụmanụ ịmụ ihe bụ Igbo. So ndị a Rastafarian otu a ka si believe on ya. Rasta pụta kịta ọ na-asị m na mụ ma na the book of Eden na-ekwu okwu Rastafari ọ ga-akọmọntụ ya bụ apụọ. Rastafari ọ na stock exchange na ọmụ ibe a na-eme. One expert ka ọ nọ na ya. Kedu nke ọ nọ? Odogwu bitters. Ọkwa mmadụ na-alụ odogwu. Kenye ndị mmadụ ọrụ. Provide their jobs. Ị na-ekwu maka ya. Ị na-akọla anya akụkọ onye nwụrụ mgbe nwa. No savior. Ịmụ ya bụ na mmadụ bụ savior. Savior onye nụ. Kedu ebe o si save na? Iso save nne go save nna gị. Esi na odeze savior. Kedu ebe o si save? Just na movement na-aka ego. Movement na-adịghị egosi gị bupute opportunities. Adeke update na the movement. Ka ị na-eme dị ya. Etu a ka anyị si wee dị against court. Because na-eburu gị ụzọ. Call anyị about court. Ikwute okwu anyị ezi. Hey, gị gbabakwa. Ikwute okwu kiva na-akpọ ya Buccaneers. Hey, gị gbabakwa. Ekwute okwu asị gị gbabakwa. Ọ na ndị
nọọsụmen onwebe ka anyị si dọ na jụọ onwe anyị ajụjụ kedu ife ndị a na-emekarịcha ife a maka ife anyị na-anụdebe bụ na agbụrụ awọ gbuo mmadụ sisi aka anyị mana ihe ndị ọzọ anyị ada anụ ya ndị a na-adị akọrọ anyị ka esi si na-agwakwana anyị gị na-ese okwu a biznes a na-eme ebe a na-akọrọ anyị they no dey tell us anụbụ ọgụ anyị apụta kọba akụkọ si gwakena anyị gịnị bụ ndị a mana anyị agwaghị ya ihe a na-achọdebe bụ emoshọn ha na ndị a dịrọ mma na ndị a bụ nke a ha na-egbu ọbara na-eme nke so wepụtachara ezigbo update eme biznes nọ na ebe a na-ekezi ego a ka okwu 7 ya bụ nwaanyị na-anụsị na ndị egbuo na nke egbuo na nke egbuo o nwere biznes emere update dị ya ya wetara na ije na-asị ecotis ya pụta ị na-akọrọ onwe gị maka ọ sị gị pụta n'ụlọ ụka na-eju ị ga-ajụ ife a na-akọrọ gị bụ nke ọjọọ anyị akọrọ gị nke ọma dị n'ime ya emotions ka ya na-play on ife anyị ji wee sị na ya dị religious bụ na religion created ife a na-akpọ God ọ mmadụ created God never created man mana o nwere ike iluba to the level of ime nke understand na mmadụ created God created man ọ man created God ọ bụ na ma akpọ ife God nke nwe akpọrọ ya God onye ọbụla jire mkpi ya ife gbasara God end ya ife ya kọlụ bụ na God created a man ịmakwa ya bụ creation a dey create mmadụ create man was born man was not created a dey create mmadụ create mana ọ level ije debe ka ị madebe so you don't believe in God nsị gị na ọmụ bụ God ịghọta ya still you no go understand a na-eru oge eru ọ ga any place ijele wee na-enye gị lecture free ị kwesịrị ịghọta onye a na-enye gị lecture free sorry na-ewe n'iwe just a moment. Enyelu gị free lecture gaa na-enye gị ihe ọbụla na-enye gị free hapịa nke ị na-anụ kịta ị na-abụ ọnụrụ ya data ife ọbụla enyere gị free like that na kpuo n'ụlọ na o nwere anything dị ya nke bụ original nke ga-ihe enwe benefit na ya ga-ezoro gị ezoro you must pay so that thing efuru enyere gị iche na free you are paying systematically ma ị marọ onye abịa na-agwa gị na-eriri gị eri na-asị gị gị mee nke a mee nke they are touching your emotions whether ma enwere God enwe God o nwere any role to play na nke nwere that survive onwe gị you want to survive you survive n'ụwa mụ na gị nọ nwee ndị na-achị ya and anyị masị about it no nwere ndị bụ ha na-achị ụwa anọ ha bụ the worst people mana ihe ha anụ about it ma ndị gbuchiri mmadụ n'Africa mesie niile taa ha bụsị lọd onye dị ona nsogbu adịrọ si na-enye gị false information ma gị ma na onwe ebe oyibo wee ga. Thank you very much for the night. Echi bụ another day. Anyị ga-afụ tomorrow. Good night.